Aha kwenu motu bubululu. Agbatụdịgọ. Aha aha kwenu yeligoba. Ihe ọba. Ọkwa ewepụta ike n'obodo. Obodo ajụrụ oyi. Kwenu ife ka nkụ. Ife ka nkụ nọ ya emo. Ife ka nkụ. Ife ka nkụ nọ ya emo. Ife ama ama. Ife ama ama nọ ya emo. Adododododo nwa m. Adododododo nwa m. Adụkwude egbude egbe. Ude egbe na mbodo. Na-asụlụ egwu asụ dị mma na-ekwelu m ekwe ma nke melu ngụpụta kacha ụtọ. Gbawarụ m oji. Ya bụ ugwu siri ike rinne. Gbawarụ m oji. Mana ọ bụzi nka ka eji alị ya. Gbawarụ m oji. Mbekwu gara malụbido malụbido. Gbawarụ m oji. Asị na ọhara kata ka ọ na-agazi. Gbawarụ m oji. Onye ụwa enwe enyi ọma o. Gbawarụ m oji. Onye amụma ara dịle na na-amụrịa. Gbawarụ m oji. Ya na nkịta ọfịa bụ nwanne. Gbawarụ m oji. Anụ ufe bụ udene ka ọ na-azakwu. Gbawarụ m oji. Mana aja ara wa nkenu. Gbawarụ m oji. Ụzụ afịa igbu udene na ọbụkwọ ntụ. Gbawarụ m oji. Ịda mbabi na-agachi azụ. Gbawarụ m oji. Ọganiru arọ maka onye nkolopu obi. Gbawarụ m oji. Onye garabada bụ onye ruru abụ. Gbawarụ m oji. Ezulezu ememe alụrụ alụ ebe nchukwa. Gbawarụ m oji. O ji ọnụ egbu ọjị saa. Gbawarụ m oji. Akpachala ekwu ọ gafela ọdụdụ oke. Gbawarụ m oji. Ọfụrụ dike aka gị ife ọkalụ. Gbawarụ m oji. Onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ. Gbawarụ m oji. Bụ onye ya si n'ogwu maka na doji. Gbawarụ m oji. Ebe ama n'ife afụ na ọchagharụkwa. Gbawarụ m O oji. jiri ọnụ lechaa o were ilesalụ. Gbawarụ m oji. Okwu na-efifie were abalị megharịkwa. Gbawarụ m oji. Ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu. Gbawarụ m oji. Ma ikuku bịa ọtụnye ụlọ n'ogbo mmiri. Gbawarụ m oji. Ụchụgbakwọ ndị ụjọ egwu ji abalị agba. Gbawarụ m oji. Anasokwo ndị oji egwu eti mmanwụ. Gbawarụ m oji. Mgbe mgbe ngana ngana. Gbawarụ m oji. Mgbugbe mgbugbe gbugbe gburu ọfịa. Gbawarụ m Mana oji. enwela ajọ mmụọ o ji isi anya ọkụ. Gbawarụ m oji. Azụ anụ ka o buru igu ntị echie. Gbawarụ m oji. Isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ. Gbawarụ m oji. Chọọ nwoke na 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 nwoke du n'obi. Gbawarụ m oji. Ebunukwuru na nwoke na-eri n'ude. Gbawarụ m oji. Akakata akpọ ọkụrụ ka eji ama dike. Gbawarụ m oji. Ọdụ ka mkpụrụ medọ na ibele mmiri. Gbawarụ m oji. Ebili tụcha na arụ mkpu mozuru ike. Gbawarụ m oji. Ọkpọchi ntị ka ejiri kee. Gbawarụ m oji. Na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu. Gbawarụ m oji. Ụganida ka ọdabụrụ na ama abụba. Gbawarụ m oji. Nzokozu arụ mmiri ogugu jajalala. Gbawarụ m oji. Ọkụ na-agbụ itoolugo. Gbawarụ m oji. Olokpọbezi n'azụ. Gbawarụ m oji. Kama na ọ na-edebekwa iwu obodo. Gbawarụ m oji. Okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi. Gbawarụ m oji. Agụ ọrụ n'ogbe gota na macha ọrụ. Gbawarụ m oji. Ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa. Gbawarụ m oji. Agụụ kata bunye ya ụwa niile. Gbawarụ m oji. Anya atọ nwa nduru na akpa akịdị. Gbawarụ m oji. Ajọ na-achụ ụlọ akara aka n'ezie. Gbawarụ m oji. Osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu. Gbawarụ Osi m oji. nwegbu na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya. Gbawarụ m oji. Ma ọrịa gbuo ozu ya na ya were naba. Gbawarụ m oji. Na ya ghọta ọ na-edo n'enu. Gbawarụ m oji. Atụghị ife na njuju ara ajụta ife. Gbawarụ m oji. Ebe ama na-ara ekpu afọ ime aka. Gbawarụ m Asị oji. na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa. Gbawarụ m oji. Ka apịachalụ ya ilo na ọya bara anyị. Bịachalụ ya ilo. Ebe o si bi ụwa dị enu. Bịachalụ ya Si ilo. egbozi na nwa egbunu ọsọ ka o ji arị ugwu. Bịachalụ ya Si ilo. ekwe na ome nke abụla arịrị naba mmụọ. Bịachalụ ilo. Ibe dị iche du n'iru enwe na onogbo. Bịachalụ ilo. Atụrụ dalụ onu n'ọwụ dị a na-akụgharịa. Bịachalụ ilo. Ọkụkọ ji ya ejikwa na-akwa ọcha. Bịachalụ ilo. Anụ ọfịa ya ba anụ ụlọ n'olu. Bịachalụ ilo. Akwa ọkụkọ dọ na nkata. Bịachalụ ilo. Ama nke nwoke na nwunye. Bịachalụ ilo. A na-ama ngwọrọ n'ụgbọ. Bịachalụ ilo. Ama afọ ya mụ eze n'iru. Bịachalụ ilo. Onyinye amala dị n'iche n'iche. Bịachalụ ilo. Nye nwa ngwugwu onye ukwu bụrụ bịaba. Bịachalụ ilo. Gwuo na-eme agwọ ọgbata obi nye eke. Bịachalụ ilo. Onye kara obi azabakwa ọnụ nwụọna. Bịachalụ ilo. Ndị ajụjụ a na-abịazie n'uju ewu. Bịachalụ ilo. Nkodo na mbe ga-ebelu mba nnenu. Bịachalụ ilo. Ọmụmatụ bụ emeka ọdụm egwu ojukwu ike mba nne-egwu dịka ugwu agbụdugbu enyi tara gwụsịa. Bịachalụ ilo. Legharị ibe anya n'iyi ama ha. Bịachalụ ilo. Site n'iji ọkpa na okwu ọnụ na omume. Bịachalụ ilo. Ọ bụrụgodu nwata ka ọ bụ Bịachalụ ka ilo. alụsịara n'aka na abọ ka eji ebu ya. Bịachalụ ilo. Ma akpọ na ya zi ebe o siri bịa teka. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Esesepụ aka na-arụ. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Dibụ na nabata ọbịalubeghị. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Igweleke n'ịmara onye na-etu gị afa. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Gụwa ofe ka mara ọchị nkịta. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Ebe na-alịrị akpọ n'obodo ikpe. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Ike ọbụla ọjị ugo balụ na nkata ọjị. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Ị na-eche gụwa oke afụrụ mụọ nkakwụ. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Ụzụ na-erube igwe ọgba ofe kegarị. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Ibe ntị na-ata agwụgọ ya ezu dị ike. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Mmiri dị omimi ji nwayọ elu n'igwe. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ Ozi ilo. ọ bịara usi n'izu agbalụ na ọra mmụọ. Bịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo. Kantụ nnụ arọ ife ọ bịara ya emezu. Bịachalụ ilo. Ah, Ebe o siri bịa eteka. Bịachalụ ilo.